sị na onye a ga-eji efi wee kwa adịrọ mma ka asị na nkịta atagbuo ya. Onye a ga-eji efi kwa adịrọ mma ka asị na nkịta tagburu ya. Rose Oluna si Delta zite inu nke a. Ọ sị na onye tie akụ okpogho ichere ịma na ọ dere afịa n'okwute. Onye tie akụ okpogho ichere ịma na ọ dere afịa n'okwute. Akụ akpụsị ichere ebe a. Nna ọnwa nyere ha nwa John Nwoye na ọ dị nka mbọrọ ya na nwa okenye nwe nwe mmadụ okpogho ichere ọ dị afịa n'okwute. Ọ dị ekpụrụ ahụghị isi. Onye ekpụrụ ọbụghị isi onye kpụrụ gị isi a na-akpa Chibueze Nsụka. Ọ sị n'obodo Ewumagana bụ okorobịa mmụọ, kedụzi otu okenye dị ebe ahụ ga-adị? Obodo Ewumagana bụ okorobịa mmụọ, kedu ebe otu okenye nọ ebe ahụ ga-adị? Ịmana enwere okorobịa mmụọ akata aka ndị a na-apịa ịtarị na-amachagharị ime ọgwụrụ ọsọ gbada ifu ọchụgba ọsọ chukwudogo pịa gị ịtarị a na-akpọ okorobịa mmụọ. O wee n'obodo ahụ n'Ewumagana na-akpa ike ebe ahụ mgbe ama otu o si aga nwayọọ nwayọọ. Ọ bụrụ na okorobịa ịmazịa na ndị okenye ebe ahụ na-agazi ije chacha. Ịmazịa na ndị ebe obodo niile bụ so ofu anya ịma na onye nwe ofu anya na ya onye obodo bụ so ndị isi onye nwe ofu anya na ya ga-abụzi n'eze. Otu ọ bụ n'Ewumagana bụ okorobịa mmụọ. Ịmazịa otu okenye n'ebe ahụ ga-adị. Gbuo nne onye gbukwa nne ya akpọ ya ọnwụ na-egbu ndị. Ọnwụ gbuo nne mmadụ gbukwa nne ya ọnwụ na-egbu ndị. Ọ bụrụ na nne mmadụ bịa afọ sagide ya wee nwụọ ya emesịa afọ sagide dekwa nne ya ọnwụkwa mesịkwa diọkpara ha afọ sagidekwa ọnwụkwa si maazị ndị agha afọ na-asagbu ndị abịa. Ọ sị na ọ dị-ewute m na m dara elu ube kama na onye ihe na-ewute m bụ na onye na-aghọrọ ube abụghị mmadụ. Okwu a bụ okwu mwute ka ọ bụ. Ọ dị-ewute m na m dara elu ube mana onye na-aghọrọ ube ihe kacha wute m bụ na onye na-aghọrọ ube abụghị mmadụ. O nwe ihe ahụ mmadụ na-eme. Onye ṅụrụ ofu ite nkwụ sọ ya bụ ewu je ghafu nkwụ ahụ. Nkwụta ite nkwụ ite otu nkwụ ofu onye wee ṅụgide ṅụọ ya ọgwụ. Ịma na ọka mma na ewu je ghafuo nkwụ ahụ. Nkwụ na-atụtọ nkwụ ụmụnna ṅụ ofu onye wee ṅụgide ofu ite nkwụ nkwụ asọ ya. Ịma na ọnọdụ ka ewu je ghafuo nkwụ ahụ. Ọ bụ na-ewute ya bụrụ na ya dara elu ube n'ọnụ onye nye a na-aghọrọ ube ahụhụ mmadụ abụrụ mmadụ chaa. Obelos Ụkpaị bụ onye ụmụ ojii. Ọ sị na okenye na-eli nri ebe ụmụaka nọ na o riteghị mposi ọta aja. Okenye na-eli nri ebe ụmụaka nọ na o riteghị mposi ọta aja. Ozi ihe na-agbaghị eji mara ụmụaka nọkọta nke ọtọ darụ ise nke eke ịtọ darụ ịtọ nke nọ ndị mgbarụ ọ dị ime. Ụmụaka niile nọ na bịa wuche ụmụaka ogwe mgbe ya pụta bie ihe anyụ eju ebe niile. Nke dara ise anyụọ nke dara ise anyụọ nke dara ịtọ anyụọ nke ahụ na-abụ anyụọ. Ị ga-amazị nke bụ nke ọgụ ụfọdụ ka ibute nri ka iri aja eju na ya ijee n'elu akwa bụ na aja juru ya. Ihe niile gba nwaanyị a okirikiri bụ ụmụazị maka ifie ma mposi ga na-eju na bie aja ga na-ejukwazi na bie. Mana atụrụ anya na onwe gbagogbo oluo ihe ndị akwụsị. Onwe okorobịa nwa agbọghọ nwa agbara na bịa sị ka onye nke asị na nwa ya na nna ya mgbe ahụ otu ago na onye na-eli nne ebe ụmụaka nọ mposi na aja ga-eju n'ihe ọ na-eli. Ya bụ onye itoga ife oridewe ihe ahụ ilukwa nwoke zụchago ụmụ ya niile ụmụ ya anyị na ọmụ na gasị ọrụ oyibo. Ọ dịrọ mma nọkọtakwazi ka ọ na-eli nri ọfụ nsị n'azụ ya azụ efere jụọ nwunye ka eze ihe asịsị nwunye nwaanyị a ga-akọwa jide ọ bụ na ọmanya ya nwee mmadụ ahụ na-abụ si n'ọnụ John Paul n'onwe ka si wezie na nje
na sị ahịa ụmụaka nwere efere na-esalụ m mana ọ bụrụ ọzọ ndị okenye bịcha n'ụlọ ahụ enwe nakọta aja wee ju na nni asị nọ nni amaka kwa nke nọ mahadum duma nke akwụkwọ si nye aja wee jue ka ekwuru ụdị akwụkwọ na-akọ kịta biko mana na onye akarịgo onye ga-esi nri ka aja dị ya ya bụ na onye na-eli nri ebe ụmụaka nọ ọ tụtaghị aja a na-atụghalụ inu a n'ebe onye amaghị ọgbụ ya nọ o nwere onye na-esokarị ụmụazị oge niile ife ya n'ebe ọgbụ ya nọ si wapụta jee n'ebe ụmụaka nọ ha na egwuri egwu ọ na-akụ ha na-agba onye ma eji wee sị na onye na-egwu egwu nwa ọkụkọ na-eteta akpa ya oge ị na-ekuru nwa ọkụkọ n'ụkwụ kuru nwa ọkụkọ na akpa kuru ya nakọta ị na-esi akpa na akpana nwa ọkụkọ nakọta onye sa gị akpana na-efe okwu na-egwu egwu nakọta onye nye gị agbara na-enu akpa ụkwụ ị na-agazi n'ụlọ ụka sị he akpana na-esi ebe a ka onye na-esi akpana ọ bụrụ onye ahụ na-egwu egwu nwa ọkụkọ na-abụ na onye etoghị mmiri aka oyibo nya ngwa nkwụ elu onwe mgbe ị na-ekpe aja mana oge dị obele onwe mgbe ahụ olu ịbanye akwụkwọ nke mbụ nwemgbe olu ịbanye akwụkwọ nke ịba nwemgbe olu egopie nwemgbe igomie nwemgbe olu egosịa mana oge niile ị na-agụ akwụkwọ ide afọ 15 na-agụ akwụkwọ toru ọrụ na-agụ akwụkwọ afọ 13 na-agụ akwụkwọ afọ 15 na-agụ oge ọgbọ oge na nwaanyị na-agụ akwụkwọ ọ ga na-amụta nwe na-agụ akwụkwọ ọ ga na-alụ ụlọ ị na-agụ ọ gịnịzi o nwere nke na-akarị akarị o nwere onye na-eme ihe ụmụazị ihe nne okwu erada ụmụazị oyile efe ụmụazị ka ọ na-eyi ọya akpụkwa isi ọkpụọ isi ụmụazị ife okenye ji nwa na-abụ ọkpụọ isi ụmụazị na-akpụkpụọ isi kpụcha ha akọ bubudo ya elu ọ bịa na ọgbakọ okwu gasị gị aka nọ dadị ya gụnyere ụmụaka nwere oluo ị na-emezi ka okenye na ndụ wee zite enu ọ sị na akpa nkịta eze ijiji ebe ya n'ọnụ akpa nkịta eze ijiji ebe nkịta ahụ n'ọnụ